If you are an Igbo person, listen to what this man has to say. This is my Christmas gift to you, because what is happening in the northern part of Nigeria is about to enter into the southern part of Nigeria. So pay attention to the end, because it's going to help you. This is another message directed to specifically to the Igbos in Nigeria. So if you're not Igbo, please, I'm sorry, but swipe left. Igbo get on thing. Okwamano no woke ichie mmili. Dr. Zona Canada. Ichie mmili no moji. Aka ausa batago kwa oka. Aso na ikuleku melono. Obona mabuaro ndi na-efolo m ife na-eme no. Obi amadi m ma o mee because oge eme. Ausa batago kwa oka. Ndị a na-egbo batakwa ndị mmadụ n'Enugu, na-egbo bata ndị mmadụ n'Owerri. Ọfọ obele ka bata Anambra. Anọkwa n'Imo. Ewelu ọkada. Allegedly, abakwa mpatakita na actually bam ife ni na abakwa allegedly because answer mu no n'Igbo. Mask na mfuru n'anya m mana enwere m ana akọlụ m ana egbubata fa na ọkada in hundreds after abanye na baraka, abanye na Air Force Base, abanye na HTTP. Ananya aga ọkada ichike onye na-anya aga ọkada ichike ọkada n'anya brand new nwere nke dị registered outside batago ọka makwa m ife na plan allegedly. Efilikwa n'uche nke m na ọkwa ife anụwa Buhari gwa Joe si ya na a ga-eme ike obodo Orion governable for him. Ọkwa ife anachire ọnụ onye ofe a so kwunu wee gbado anya ihe eji ụka asọkwa ngeje n'ụka ije ụka mụlanya ka azụ onwe ka ife suwedi ije nke online obodo adịrọ mma. Ife ndị ekwukwu ife a n'ụtụtụ mmụọ ga-eje ụka kịta. Ife ndị ekwu ife a bụ na onwe ife nnome in the future mma na ọ ga-eme ka ọ lebụkwara ma agwarụ na agwa ụmụnne m nọ n'Igbo onye ọbụla mụrụ anya ka azụ obodo adịrọ mma. Allegedly obodo adịrọ mma. Onwe ife na-achọ imenụ mana elephant na-abụ enyi na-abụ na-anụ ọgụ na grass na sofa ọgbọtụ ọlụfa kịta cheta na anyị nwebụ ndị Igbo na anyị nwa nkewa azọrọ anyị ewere anyị wee mesu ya. So biko nụ onye ọbụla agbado, onye ọbụla dolo anya agbado onwe ya ka anyị esie ka ntinye okwu a n'Igbo amaka ka ọ wezuo ụra ntị. Onye ọbụla bụ onye Igbo mụrụ anya ka azụ n'onwe ife na-achọ imenụ na be anya allegedly. Amakwa m mana ana m anụ ntụkadụ ka ntụalụ ụnụ alụ onye na-eje ụka onye na-anya ọ bụrụ enwe kuzu ya dị ije online chukwu ya ghọta better past it than azụ ụtọka.